Kilibe, Kilibe, Sembe, Sembe, Kilibe, Kilibe, Sembe, Sembe, Kilibe, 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 Igbo Channel apụtago, anyị abịaghị mụ n'obi ụtọ, ogige mgbasa ozi n'ụwa niile, ihe jiri mara anyị erika. Gbasara asụsụ Igbo n'ịkwalite ọdịbendị ndị Igbo niile, ihe ngosi dị iche iche eji mara ndị Igbo, ka ha si agụ akwụkwọ, ka ha si alụ ọlụ, ka ha si anụ nwanyị, ka ha si esi nri. Zitere anyị ozi na WhatsApp +1647 989 2837. Kilibe, Kilibe, Sembe, Sembe, Kilibe, Kilibe, Sembe, Sembe, Kilibe, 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 Igbo Channel apụtago, anyị abịaghị mụ n'obi ụtọ, ogige mgbasa ozi n'ụwa niile, ihe jiri mara anyị erika. Ọ bụ maka ihe niile gbasara asụsụ Igbo n'ịkwalite ọdịbendị ndị Igbo niile, ihe ngosi dị iche iche eji mara ndị Igbo, ka ha si agụ akwụkwọ, ka ha si alụ ọlụ, ka ha si anụ nwanyị, ka ha si esi nri. Zitere anyị ozi na WhatsApp +1647 989 2837. Igbo ndị ọma na-ege ntị ebe ọbụla onye ọbụla nọ, anyị na-anabata gị n'ogige mgbasa ozi Igbo Channel, Worship Media Igbo Channel na YouTube. Dịka unu si mara, ihe a bụ ogige anyị guzobere ka anyị wee nwee ike ịdị na-akwalite ihe gbasara asụsụ Igbo. Unu mana anyị ka nwata na-asa arụ n'afọ n'afọ, anyị ka na-emegodu ka anyị mara ma anyị ga-amụtacha ihe niile gbasara ya. Biko anyị na-agwa unu ka o nwere onye ọbụla ịma bụ nwa afọ Igbo ebe ọbụla ọ nọ na, ka izigara ha ihe onyinye a, maka na ha kwesịrị ịbịa gee ntị wee mụtakwana, dịka otu gị na onwe gị si na-ege ntị si achọ ịmụta ihe a na-eme. Ụbọchị nke taa, anyị gamiri agami wee ga-akpọbata nwa afọ Igbo bụ onye ndị Igbo ji eme ọnụ. Ihe m ji asị gị na onye a bụ onye ndị Igbo ji eme ọnụ ọ mgbe ị gee ntị wee nụ ihe ọ ga-akọwara anyị, wee nụ ka ọ ga-esi wee zaa ajụjụ anyị ga-ajụ ya, mgbe a ka ị ga-eji wee ghọta ihe m ji sị gị na onye a bụ nwa afọ Igbo ndị Igbo ji eme ọnụ. Biko na-enweghị oge unu ebe dị oke, aga m akpọbata nwa amadi a. Ana m eche ka ọ bụrụ, amaghị m ma ihe o ji ekwu okwu, ọ na-adị m ka ihe o ji ekwu okwu ka oke ihe niile dị n'ụdị. Biko nyere m aka ka anyị kpọbata onye bụ nnukwute onye ọbịa anyị nwere n'ụbọchị nke taa, mmadụ dịka Chief Dr. Maduka Onyeisi Ọnwa Nsụka. Chief nọ Igbo ekene m unu. ịma na onye a na-ekwu nwere ihe ọ na-eme. Onye na-anya afụ ka a na-akpọ gị Ọnwa Nsụka. Anyị ga-achọ ka anyị malụ kedu ihe eji akpọ gị Ọnwa Nsụka. Ihe ndị anyị ji wee chie m echichi si na mbụzi Ọnwa Nsụka bụ maka ihe Chineke ji m eme na Nsụka town ebe m si.
Chukwu ejigo m rụọ ọtụtụ ọrụ dị iche iche, ọkachacha n'ihe gbasara inye ndị mmadụ ọrụ, maka abụ m onye ji ego achụ ego. Ya na ihe mmekwa na-eme Chineke ga-esi ya na-egozi ma egozikwe ndị ọzọ dị iche iche, ma ndị obodo anyị ma ndị obodo ọzọ. Eziokwu dịka anyị si wee mara ọtụtụ ndị mmadụ maka mmansị ọtụtụ ndị mmadụ mana ka njụgodo ajụjụ m ga-ajụ kọwa kenere anyị ịma na esi anyị na ịbụ ebe ị na-alụ ọrụ a eji wee chie gị ọnwa Nsụka bụ n'ime Nsụka ebe isi ka anyị jụzie gị ọfụma, kọwara anyị ọfụma onye ebe ịbụ dịka agbara Nsụka ebe isi wee pụta. Ọ bụ ndị oyibo akpọ ya dịka vileji onye ahụ si wee pụta. Anyị ga-achọ ka anyị mara ebe isi wee pụta, maka onye ọbụla nwere ebe o si, ka ọ kenere anyị ime ebe Nsụka ebe isi ka ndị na-ege ntị wee mara, maka na a sị na a na-esi n'ụlọ wee mara mma wee pụtawa n'ilo. Ya biko ajụjụ m chọọ ịjụ bụ ka ịkọwa kenere anyị ebe isi wee pụta na Nsụka. Abịa na Nsụka, anyị nwere Nsụka senatorial zone dịka esi eme politics, mezie Nsụka cultural zone. Ya bụ abịa n'Enugu steeti, ndị Nsụka cultural zone bụ 7 local governments including Isi Ụzọ local government. Mana abịa na Nsụka senatorial zone, ya Enugu North senatorial zone, Isi Ụzọ esorozini ya. Ya na-eme Nsụka bụ Nsụka cultural zone, mee Nsụka bụ Nsụka senatorial zone, mekwazie Nsụka local government. And abịa na Nsụka local government, Nsụka town bụ headquarter Nsụka local government, ma mụnwa bụ onye Nsụka town. Ya a na-emechi na ị ga-aghọta etu a, abụ onye Nsụka town, bụzara onye Amụkwa village na Nsụka town. So na gị bụ onye township Nsụka town gede By God's grace. Ịma mụ na onwe m bụ onye Nsụka. Isi na Nsụka, ị ga-amụ onye Nsụka. Aga m bụ onye Nsụka. Enweghị onye ọbụla ga-asị na m abụghị onye Nsụka. Anyị agbadaba anụ gị. Ị ga-amụ onye Nsụka. Onye la-asị na m abụghị onye Nsụka, abụ m onye Nsụka, abụ m onye Ideke. Ị ga-eshi Nsụka. Eto m na Nsụka dịka ndị na-ege ntị. Nsụka ka nto ya Nsụka, na m ewere Nsụka dịka obodo m. Ọ bụ n'oyibo asị na my second home bụ Nsụka. Abụ m onye Nkanụ n'Enugu steeti, mana Nsụka bụ ebe m nọ wee too. So Nsụka ọjịọ m Nsụka egwu kọwakenela anyị otu isi wee malite. Anyị chọ ka anyị nebanyegoro anya na mgbe a mụrụ gị, ka isi wee dịka ụdịrị ihe ụfọdụ ịfụrụ mgbe ị na-etota, dịka otu isi ji akwụkwọ wee lutezie n'ebe iji wee bụrụ mmadụ. Nyekena anyị ebe ya nkenke tụdo aka n'ebe ndị nke dị mkpa. Ka ihe anyị ji ajụ ajụjụ a bụ ka anyị mara ma o nwere ndị a mụrụ na marble, ha just mụọ ha with silver spoon, ngaji ụlọ ọcha. Esokwe m na ndị a mụrụ na silver spoon, maka na ọ ihe onye kpọrọ biya ka biya bụ. Eziokwu. Maka wet n'ụdị n'ụdị. Eziokwu. Anyị mee wealth of love na be anyị. Anyị mee wealth of peace. Anyị mee wealth of God. Knowledge of God bụ wealth. Abụ m onye Nsụka town. Papa m na-arụ ọrụ na University of Nigeria Nsụka. Ọ bricklayer, and ọ nwụrụ na 1977 oge m nọ na class 1 na secondary school. And mụ bụ nwa izizi anyị mee ụmụ asaa nne m na nna m ji. Ihe wee shibere anyị ike nke bụ na ibido m na class 1 zawazia nna
imego na onye mama ya bụ housewife na-enwere ụzọ esi emete ego and eme mmadụ isi ọzọ ntọ onye karị 12-13 years nwee mmadụ isi ọtọ mana ezigbo nsogbu ka ọ bụ mana m ga-asị na ebido m n'ụtụtụ taba afọ rụsibe ọrụ ike gbaba mbọ and o so meme ihe mbụ taa maka na oge m nọ na-achụ onwe m na-azọ ka m ga-esinyere mama aka ka anyị nwee ike zụpụta ndị so m n'azụ ume m ịgba mbọ ịrụ ọrụ amara m arụ agụchara m secondary school bidozie zụba bus conductor zụba ahịa ọkịrịka mechezie nyabazie moto mechezie zụọ moto spare parts ma n'ugwu Awụsa Chineke nye aka after 13 years na-eme trading and bus conducting work, driving work na-chetekwa azụ na Nsụka bịa gwakwa banye school banye university ebe 1994 ka na-chete. That was 13 years na-rapụ secondary school. Chukwu nyekwa aka ngụọ ya gụtakwa ya mana eji m obere ego nsevitere n'ugwu Awụsa ebe na-azụ moto spare parts oge anwazi wee nata Nsụka were zụta moto ebuo 260,000 naira my savings ji zụta moto na-abụ wee bidozie m transport. Chineke nọnyere anyị mụnwa na-anyakwa moto oge ahụ wee na-agazi skuul maka oge ahụ ka m bidozi skuul so na-aga skuul na-anya moto na atọdie ka m kwụsị ịnya moto antọdie ahụ dom dizi 15 so chelụna anyị ukwu o nwere ihe maka a na-akọ akụkọ dịka ka fim ka a na-akọ ị na-achịkọwa na o nwere mgbe ị na-ama bus conductor like a na-ashout Enugu Ọnịcha o nwere mgbe ị na-emudere ha ahụ onye gara arụ akwụsịkwanụ m ọma chief servant chief driver and chief conductor ebe Chineke kpọrọ m eziokwu so yes o juru m afọ that's my calling. Yes so and oge nọ na school as a student ị ka na-anyakwa moto na-agụkwa akwụkwọ good of man. I had the best result oge m gụchara school na department na set m best result. Ihe o ji adị mma ịkọwa ya otu a ihe nji chọọ iwepụta ịmago mpaghara akụkọ anyị na-akọ ihe eji wee bido Igbo channel a bụ kene ka anyị wee nwee ike ịdị na-akụziri ndị be anyị ihe ndị be anyị wee na-afụ otu ndị ha na-ene anya na ndị a bụkwanụ ndị ha ji eme ọnụ ma ndị ha na-ene anya na ndị agbadosi ike n'ala Igbo ka ha wee fụ ụdịrị ndụ ha biri mgbe ha ji wee too wee ọ bụrụ ndụ slay queen kịta na ndụ Imemishigi Shalama mee ha ịfụ ụdịrị onye anyị na ha eto Peace Mass Transit ifugo now ihe niile o mere onweghị onye ifugo ka o si wee bido ndụ ma mgbe ọ na-agụ akwụkwọ ụfọdụ n'ime unu ị na-agụ akwụkwọ ị nweghị ike inwe pocket money by yourself onye nke a na-arụ ọrụ na-agụkwa akwụkwọ ma gụtapụtakwa ya ọfụma ụfọdụ n'ime unu ọ bụ na ịgụta ha akwụkwọ ọfụma ị chọọ ofu excuse nye ngwa negodo onye a kịta ọ na-anya moto ọ na-eme bus conductor ọ na-eme ihe niile ma gụkwa university gụta ya ọfụma kwa ọ bụkwa na ọ gụrụ ya gụta ya ọfụma na anyị kwu daalụ biko na-agwakwa anyị ihe na-agwa anyị. So ka m rapụ school na 1999 nye m ike concentrate tinyezie uchu na transport grozie business wee bido moto m wee bazie ụba and Chineke nyekwere m ụmụaka m wee na-aserve m na Kano oge ma nata Nsụka bidozie transport na-aga school. Business m na-emekwa ọfụma maka ime m shop na-abụ motor spare parts shop ebuo na Kano so m weta ego na motor spare parts wetakwa ego mbata na transport ntikọta ha nche ọnụ were ezụtakwa moto ọzọ etu ka m si wee nwee ike grow oge ahụ. Mgbe ibido business a ị gwara anyị na iji moto na-abụ wee bido business a
ị nwere Yes. ike ịgwa anyị kịta moto one ị nwere na Peace Mass? ị nwere ike ịgwa anyị moto one e nwere na Peace Mass Transit? Well, ịma na ihe mere na biznes bụ na ebe Chineke dobere na nkịta bụzi ọnọdụ ebe ga na-agụ moto ọnụ, bụrụzi ọnọdụ ebe ga na-agụ moto ọnụ, mana agụwakwa ọnụ a gasị na ọ karịkwa 3,000 afọ n'ike Chineke. Mana ọ bụrụzi nke ha dị ewuzi, ọ bụrụzi anyị da-agụzi moto ọnụ. Ihe ahịa na-eche haziri nke ahụ. Alaghị ihe anyị kwuru, ọ dị egwuzi. Mba oge nke agago. O nwere sị m na Chidi, ọ bụ na ị ka na-enwe ike ịgụnwu ego na ị nwere ọnụ, ịma na ike enweghị ego. Anyway, biko ihe ọbụla mere oge nke ụmụ oge na-eme nke ebe tinyezi ego anyị na-agụ moto ka ma ọ na-enye amụ n'ime, mana ọbọzị klaasị nke ha agago. anyị kele Chineke n'ebe dị ukwuu. Kedu ihe ị ga-asị na onyenwa bụ ihe nyere gị aka iji nwee ike isi from moto abụọ to ebe unu nọzi thousands? Kedu ihe bụ ofu ihe ị ga-asị na asị gị dụọ mmadụ ọdụ esi ya nekwa ihe bụ ihe nyere m aka na biznes? Well, ofu ihe na-eru nkacha erota bụ na ụmụ ndị m na-akpọ my angels, ndị Chineke jiri nye aka bunite m na biznes. Ndị m mitiri, ndị m na ha mekọ ihe oge nka na-eto eto, ndị kọstọma m, ndị na-azụ m ahịa, ma ụmụ nwoke ma oge na-azụ ahịa akwa. Ịdị uchu, ịdị honest na-enye aka. Ndị na-ego ahịa mara na ọ na-abụ isi na ihe dị ọcha, asị na isi na ọ dị oji. Oge na-azụ moto pas, ndị Hausa na-azụ moto pas na ndị Yoruba na-azụ moto pas na Kano, ihe ha ji mara mbụ na nsị gị na pas a bụ original, nsị gị na Taiwan nsị na China, nsị na Japan. Ya ka eji mara m. Ihe ha na-akpọ mba ala ha ji Samaila ka a na-akpọ m oge ahụ. And o nyere m aka maka ịbịa na shọpụ m na-ekwo ekwo. M ga-abata na shọpụ ụtụtụ, m ga-akwụrụ ọtọ na-ezu azụ ahịa ọkụ 11 eribe million. Ndị mara akwụ na line echi ka azụ ọmịa, mana ọ bụrụ ọsọ m na-ere. So dị onye dị mma Chineke, and ọkwa afa m kretiri maka na ha eji m eziokwu ebube biznes. And abatakwa m na transport, ịhụnanya ma ndị mmadụ mere ebe m nọ, so okwu m na transport. Ihe isi ike ga na-abịa, mana ihe isichakwa ike, onye ọbụla Chineke so n'azụ, ọ ga-enye gị ike ị ga-eji wee gafee ihe ahụ gabakwa n'iru. Ihe kacha mkpa bụ mmadụ ime integrity, ibe onye ewere eziokwu maka na biznes. Onye gị na-emekọ biznes taa, ọnụkwa afa ga-eche sị ka ya na onye amekọ, mana ọ bụ na ijiri eziokwu eme biznes gị na mmadụ mekọcha, ibu irigoro onye ahụ uru karịa tata, uru echi ọnụ afọ gosi mba na onye abụrụ ezigbo mmadụ, onye gị efe imekọta izokata onwe izokarịa na afọ 5 ma afọ 10, ndị mmadụ amata ha n'ihe na-eme, arapụzi agha. So ọ ka mma ịbụ a long term operator, ị na-agba mbọ na-emekwa afa ka ogologo oge iyuzu afa ahụ, iyuzichekwa afa ụmụ ga-abịakwa iyuzu afa, maka ihe kacha nke mmadụ ga-edobere ụmụ ya bụ ezigbo afa. Ndị be ndị Igbo si na ezigbo afa ka ego. And ịgba mbọ, anyị na-agba mbọ, ị na-arụ ọrụ, ị na-ajụ amakwa ihe na-eme na line biznes ị nọ na ya. Ọ bụrụ ịgbaba mbọ metezi obere ego, relax na ihe adresigo mba. Time na-eweta change oge ọbụla, ọkachasị na kịta emezi oge kịta anọghị teknọlọji eburugo biznes niile. So ọ bụ na ime ike ichekwata nke ọfụma, ndị ọ dị mkpa anapụ gị chọba ihe ọzọ ha ga-eme. And biznes kwa ị na-eme, ị na-achọ nke ebe ị nọ nke ya ị ga-abanye, nke ka nke ga-abanye, na-agbago obere. Oge mụa bido azụmahịa akwa, azụmahịa shu, arụm bọskọn, abụrụ m driver, azụrụ m ahịa spare parts, abụzi m bọs operator, mana nka na-achọkwa ihe ọzọ kakwa bọs operator nka ga-eme. Oke ihe ọzọ na-emechakwa, kama na ịmago na ị na-eme biznes na o nwee ebe ọ ga-abịa iruzie eweziri nke ama wee mara gị.
onye ọbụla mazi bus operator amazi ihe ọzọ na-eme ụmụchi ọzọ na-eme mụachi na ọ kakwuru ma ihe bọs ahụ but na ọ bọs ka ndị mmadụ mazi so ọ bọs operator ka m na-azazi mana ike Chineke aka ga na-agba mbọ ebe anyị dị ndụ anyị ka ga na-ama ọ dị m ka ihe na-achị ịkọwa bụ na mba onwe ịchọ ikwu onwere ihe ka kachacha mkpa karịa mmadụ ịma Chineke igwe Chineke na-eme biznes buru n'obi na echi dị buru n'obi na onye gị na-emekọ ihe taa na gịnị ka eme gị ihe echi buru n'obi na ihe ọbụla imechatara emechakwa mgbofu mbọsị oge onye ga-ajụ gị ese mana as a private person igbo yi relax na ịdị independent nwere ihe ọbụla na-eme nwere onye ọgbasa ọ gbasakwa mmadụ ọbụkwa ihe na-eme nwere onye ọgbasa emekwa na ịmanụta aka na biznes ị ga na-akpa agwa ka onwe ndị ọgbasa gọọmenti ọgbasa Chineke ọgbasa mmadụ ibe gị ọgbasa kọstọma gị ọgbasa ụmụnne gị ọgbasa nwunye gị ọgbasa di gị ọgbasa ụmụ gị because ime ka ezigbo afa ụmụ gị rie uru ime ka aja afa achọbụ ichenji afa ma ha too dọrọ mmanụ uru ọbụla mmadụ chụtara ego mana ị nwere ike ịkụziri ụmụ gị etu isi chụta ego mmadụ na-achụ ego ị nwere ego mana ị nwere ike ịkụziri ụmụ gị etu isi chụta ego ị nwere ike ịgwa nwunye gị etu isi achụta ego ezi uru ọbụla na-achụ ego ahụ metron sense onye jikwa na-eme ịbịa na azụ moto mmanụ medie money can buy bed but not sleep ị ga-eji nwe ego gota ezigbo bed ị ga-alarụ na ya ruo ezigbo ụlọ mana ego ama nye gị ụra ị ga-alarụ n'abalị mgbe ikpeazụ ude gị mana ego kpaziri gị ọbọzụgo akpara ego yes ibuzu oru dịrị ego ka ebuzi you're a slave to money n'eziokwu it doesn't make sense at all so anyị na-achụ ego anyị na-achụ peace of mind peace nwere udo okay ifra onwe ihe ịma na onwe ndị enwere ụfọdụ ụdịrị ego inwe mana ebe ọbụla akpọ ha ịfụ ha na ha na ogige ebe a na-eme ihe ọbụla mmadụ ama nnụ ihe a na-eme mkpọtụ a na-eme nka na-eme nka mana mmadụ na-ege gị ntị na-anụ ihe ị na-ekwu na otu isi ekwu na ndụ ibi onye ahụ ga-aghọta ihe mere iji edebe isi gị ihe mere isi ji elu oge a na ide eme dị ka ọtụtụ ndị a na-ekwu maka ha. Ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị kịta bụ kedu ụmụ ihe ụfọdụ ịlụgasị n'obodo unu na ihe ụfọdụ imego iji wee nyelu ndị mmadụ aka? Aga m achọ chere esikwana m na mgbe anyị na-agụ maka mgbe njugi maka moto esi na mgbe anyị na-agụ ya ọnụ agafego esikwana kịta na mgbe anyị na-agụ enwere ndị ụfọdụ nchọ ka ndị mmadụ mara maka agụwa ndị nyere aka o na ndị zụrụ azụ na ndị nyere ọrụ o nwere mgbe ama m na Nsụka ọ dị almost like onye ọbụla bụ nwa ikorobịa ọbụla nwere ike ịnyanwu moto nwere laịsensị nọ n'ime Nsụka ịjụọ ya asị na ana m anyazikwa moto njụọ ya ọbụla asị na ịma na anyara pis moto ọ na-anyara pis moto onye ọbụla ọbụghara na ị nwere laịsensị nwere ike ịnya moto na Nsụka pis ga-ewo gị n'ọrụ. So ụdịrị nke ahụ anyị ma ọ bụghị ebe ahụ ka anyị na-eje maka ma ngụta mmadụ na-enyere aka mana achọrọ m ka ndị mmadụ mara ihe ụfọdụ bụ ihe ndị email bụ ihe ntụmanya ọ ga-abịa n'anya isi onwe gị na Chukwu ji m wee lụọ ọrụ n'ụzọ dị otu a notago and need very proud of it. So kọwakenela anyị ihe bụ ihe ndị ahụ email ndị obodo. Well, before n'obodo echie gị ọnwa n'obodo ha, Nsukka town dị made up of 9 autonomous communities. Anyị dị mpaka itenanị. N'ime itenanị ahụ abụ m onye ihe autonomous community na Nsukka town. Ya na ihe na-egosi na anyị mere traditional rulers itenanị 9. Anyị mere igwe 9. Before na 9 autonomous community akpọta mmadụ bịa sị na onye abụzi chie gị ọnwa. And ba anyị mere ọnwa 1 and ọnwa 2. So 4 ọnwa ka eme by God's grace. So onye ọbụla obodo dị ka Nsukka bụrụ obere si na ịbụzi ọnwa obodo onwe ihe na-eme. Ọkara mma m ịpụta bịa kwuo ihe mmego ma ihe na-eme but ebe bụ ihe midia nka ga-akọ onye ncheta
biko ikwu maka inye ndị mmadụ ọrụ Chineke ji menye ndị mmadụ ọrụ by God's grace start amara gị na-ekwu ndị na-arụ m ọrụ karịrị 4,000 to 5,000 direct employment direct more than 5,000 persons direct employment adị m ekwuzi maka ndị ọzọ nọ na business na associates no ị bịa na ndị m nyegoro aka amarọ m na Nigeria ndị ọzọ na-eme mana mụnwa na-eme onye nyara m moto 15 years a na-ebu ihe moto so more than 300 400 drivers n'ogo na nke m up to 15 years ha ncha bọs wee na ha buru bọs na ha bido nke ha Nigeria ebuka onye m gbatara ezugoro m ngasị na ha na-akọt m pasenja ma no onye bụla mebe nke onye Chineke nye m ezugoro m ndị ọ bụrụ na ndị ọzọ ebe etotara online na m nọ mma graduate online ọzọ onwe ọzọ ka transport Chineke ka m ike gosi m ụzọ ya echi so na-ebido ndị ọzọ na-ebido si m na-arụ na-ebido ọ bụ na oru echi ọ bụ na ebe ha batara ọzọ m chọkwa ihe ọzọ m ga-eme ma ntọ na bọs manwụ na bọs ọ bụrụ mbọsị Chineke kete m n'ụwa okero m na sọsọ bọs ka m ga-eme ihe ọzọ m ga-eme ka bọs mmadụ ama mmadụ na-emeta ego mana kịta mara gị na-ekwu ụmụ ihe ọzọ na-eme ka bọs ama mana ịmara ya ihe ma bọs mana bọs a bụzi afa ka eji aza maka oge nke aha gị nke ha ewuchago ihe na-eme sizin ihe na-eme sizin ana m enye scholarship ọtụtụ ndị mmadụ enyego m ndị mmadụ scholarship ma ndị ma ndị ma amarọ ime ọmụma mesa Mmadụ Koinshi Foundation mekwesa Mmadụ Koinshi African Entrepreneurship Foundation arụgo m ụlọ na different schools enyego m schools ego na hospital arụgo m bụrụ nke m mebere ịbịakwazie na ndị a na-enyere aka na ime biznes inyegidego m aka na biznes wee chọpụta ka biznes abụrụ wesi na mmadụ enu mara aka na edukeshọn onye mere njisi na m ga-arụzi university chọọzọ ime gbasara nke ahịa ibidoro mmadụ 10 ahịa mmadụ 7 8 ama adịghị m ọfụ mmadụ 10 biznes ndị survive n'ime ha karịkata bụ 20-30 ndị ọfụma mebi na ha amụ ha ahịa amụ ọ na ha amụta ọ na ha emeghị ndidi maka ndị ahịa need so much discipline mana ndị mmadụ amarọ onye njide ha na-ego oche na ya bido ha n'ahịa echi na nwanne echi ya bụrụ ibeto ma onye abụrụ Ekene Dilechukwu ọ bụrụ etu a ka ahịa si eme ị ga-agba mba Ekene Dilechukwu ka anyị gara aka gara ekwu Ekene Dilechukwu Chinemere ọda bụ dadị anyị ya so ndị aka akpọ oge ga-akpọ ịmara onwe ndị ekpere ha everyday bụ Chineke na mee ekene m ka m bụrụ Peace Mass Transit biko onye ahụ ga-ebu ngwe trọbụl peace bụ ọ ga-arụ ụkwụ ọrụ moto ọdụrọkwa fecha ọrụ moto abụrụkwa ọrụ mmadụ ya na-ejidere ihe eziokwu ka ọrụ anya soda na-ekwu so ebe ihe kacha mkpa bụ ebe kacha mma m ji enye m nchọ ịdị na-atinyere gbasara edukeshọn maka ya ọ bụ na inye mmadụ 10 nyere mmadụ aka na edukeshọn 8 9 ga-apụta successful business reverse mana ndị edukeshọn ahụ onye ọgụta akwụkwọ ọfụma ọ banyezi biznes ichi omeke mana ụmụaka kịta achọghịzi itinye uche jegụba akwụkwọ jisike gụta sekọndịrị skuul na ndị gụrụ akwụkwọ na ha dị enwe ọrụ no mbọchị ọrụ ga-adọ ndị ha gụrụ akwụkwọ gị we na ọrụ mana asịrọzi na ndị gụrụ akwụkwọ bụ iwu na ha gaji eje rụba ọrụ onye gụcha akwụkwọ ji eme biznes ọ ka mmechu ahụ so ihe mụ na-ayọzi ndị mmadụ kịta bụ sị rapụgoro ichu ego si gụtagoro akwụkwọ first agụtacha akwụkwọ jide certificate na chitachu ego ka onye kwu na onye bụ graduate ada agbabọ ọ bụ na ị ga-akwụkwọ gị kwesịrị ịga akwụkwọ 22 years ịbụgo graduate 23 years ịbụzi graduate ije gbabọ 5 years pụta na 28 years 29 years ọ bụgoro 30 years ị ka dị young ọ bụrụ na ị gbacha bọ ọ gaghị duo gị na 28 years 29 years 30 years as a graduate ihe ichebụzi ịbụzi ọchịagọ iji education jidekwa entrepreneurship mana ịgụzi akwụkwọ udo akwụkwọ nke anyị machọrọ ime bụ akwụkwọ nke abịa onye gụcha ị na-apụta na skuul ịbụgo entrepreneur
ihe achọwazi ebe ego ga-eji bidozie nke ga-emenwu and ị ga-anọ na skuul chọta ihe ga-emenwu udo oke iji maka na target anyị bụ na onye na-etote ọ mata ihe ọ ga-emenwu and ego ọbụla iji ihe ọbụla ime ga-ezuru gị nnu ihe ọbụla ime ga-ezuru gị eji bido ọ bụ onye pụta ji 50,000 naira chọkwa je bido motor spare parts shop no ịpụta with 50,000 naira jee zụọ bucket zụọ towel eji asa moto jee ebe ndị na-asa moto n'ebe a ị na-ebe asagide moto ego gurute ego igote keke ma igote na jee goro keke ịnyere ego ego gurute ego igote bọs goro bọs ịnyere bọs ego guru ike igo plane ịzụọ plane etu aka esi egoro na biznes so jide ihe ọbụla iji were ebido ọ bụ na mụ achebe na pama nwụgo mana mma m ejiri ego rapụ ije bido ihe nji bido biznes 1,200 naira ka nji bido biznes 1,200 naira and kịta mara na-ekwu mara tinye nuri tenkob since kemgbe ụwa mara tinye nuri tenkob 1,200 ka nji bido biznes mara tinye nuri ego and ayo nụrụ m ka mmadụ tinye tụkwasara m ego na ego ama mma m nye m and bite nụrụ m ego tụkwasara n'enu maka interview a maka ụmụaka banye ọ ga-abara uru a sị na m ebite nụrụ ego tụkwasara n'enu ego ahụ abụ m a prudent manager ọ bụrụ enwere m ego kama na abụ m a good manager ama management maka ọ bụ na nọ na n'enu ego agụ na-agụ m and onwe ihe nchi ije ga ma je zụta ngwa ha chọrọ ije zụta ngwa ha ma wepụ tenkọ m ga-eburu ọnụ agụ adị were ego agụrụ ngwa ha maka mana zụta ngwa ha ma na-ekesi ya gozie m echi nchi iri nri nzụ katọn nri mana ewere ga ariche nne taa gote m rozi m ngwa ha rụzie echi nchọzi iri nri ribe gị mara ma ayọ ihe okwu na egwuru m nsogbu ihe taa so oke Chineke nyere m through my hard work na izuru m and because of ebe m si and ka Chineke si wee doziri m ọnọdụ ọ bịa mee m ebe ihe m believe bụ na mmadụ ịgba mbọ sweat it out believe in sweating it out but believe m na njekwa ala nje yọta mmadụ mba jiri wezụ m so ebe area m kacha enye aka kịta ihe gbasara education ịbịa chọọ ụzọ m na a na-ekwu maka education ga na support mana ọ bụkwara ibiri ahịa mba ibiri ahịa ọ na-enye nsogbu nke m mere eme my brother ọrụ dị ya out of ọ na ndị biri ahịa dị 200 300 sọsọ ndị na-erota na onwe ha ero 20%. Ero 20%. Yes, ndị dị successful today ero 20 because ụfọdụ ga-eje were ego ha mmadụ ga-ebido ahịa taa ije biri na 3 rooms mana oge mụ azụ nke mebi m na room ebi m na n'ime shop ka m bi for more than 8 years m bido business ebi m n'ime shop akọt m shop m into 2 na azụ ya ka azụ shop aka m bi ebe aka m na-esi na ebe aka m na-eme ihe ọbụla abalị mkpọchi shop early morning 5:36 empego m shop adị m akpọchi shop until akwa 8-9 abalị gosi ebe maka m bi ebe aka m na-alarụ from year to year 365 days a day. Can be the business. I got no holidays until after 25 years in business. Mana ya pụtata zụahịa 1 year ọchọkọ owere ego oje meeting ọba meeting nke ọzọ oje ụlọ na Easter oje ụlọ na Christmas mbọzi Sunday oje ebe na-eme nke oje film nke ọzọ oreto ka anyị masị bido mmadụ ka na-ebido business ebido ihe izi na-eche nke isi gota tokumbo ka anya ba ikwerebeghị 1 2 3 oke mmadụ na-agba ọkada osika eje nụọ nwaanyị irugoro 30 years ị na-agba ọkada na-agba keke nụọ nwaanyị irugoro 30 years it means you have settled down. How can you grow? Nwunye gị mụtaba ha na nwa kịta ndị na-enye nri ebubu ibu ego ị na-arụta na keke ama nzuziri gị ime nke ị ga-esave wee make grow your business. So eme business bụ a na-jide chọgere. Jide chọgere means ijide nke anyị na-achọ nke ọzọ na-akwado maka nke ọzọ. Ụmụ ihe na-akpọ foundation business eji na-azụ ego. Keke bụ business eji azụ ego. Ọkada bụ business eji azụ ego. Ịsa moto bụ business eji azụ ego. Ịsa na hotel business eji azụ ego. Ụmụ ihe na bụ business eji azụ ego were ezute ego were ego ahụ banye n'ihe ọzọ aka ị ga-eme. Business ọ bụla na-ama mmemme wee retire n'ime at the age of 70-75 abụrụ business mmadụ na settle down. Ọ business eji azụ ego.
and do ezigbo business maka na profit na aka ya, profit ka na keke, profit ka na ọkada, profit ka na ịsa moto karịa ime bus business. Because igote bus ịkọwa ahịa accident if na apụta nsogbu, mana ọ bụrụ na ọtọ ka iji asa moto tọwara ga ada bucket gị make use of bucket 200 naira for 2 years, and iji achute gị your stamina, energy as a young man. Ọ bụ na keke na anya energy as a young man, ọ bụ na ọkada energy as a young man, ịnya keke ma onye ọkada after the age of 40-50 years pneumonia egbu ego ịnwụrụ. Mana ị ga-ahụ mmadụ anya keke from 25 years onye keke na-achụ 60 years uru echọs na ya, lack of planning. No, ana m ayọ ndebe anya oge ọbụla unu onye ọbụla anya keke amaka. Nwụrụ business nyere ego ka keke, nwụrụ business nyere ego ka ọkada na-ebu fast money making business. Mana ọ ịbanye na ya na-emete that money ewekwe na settle down were ga ma chọ save eki we bido ihe ọzọ maka emeche m ihe niile na I was a conductor, I was a driver. Oge na azụ ahịa ọkịrịka esafetere m ego zụọ ahịa shoe meche zube ezigbo akwa, meche safete 12,000 naira ya ka nji banye motor spare parts na 1989 ka mba motor spare parts 12,000 naira. 1993 nsafete 260,000 ya ka nji bata transport. Between 1993 and 2008 I made another big savings njikwa banye business ọzọ na mega sekita. Kita nke nọ kita by God's grace I'm looking, because there's always a higher level to go. We keep conquering territories, expanding our horizon. That is why ihe aka Chineke ji goziri anyị. Mana onye pụta ha na ọkwasa arụ na eribe ego, and eribe hene you can't grow again. You say na ihe adịgo ma you can't grow again. Nweze bi jazu eje. O nwere ihe ka njọ gị. Ụlọ akwụkwọ a esi na ịchọrọ ịrụ university a. Ịmana nkata anyị echigharịgo, mana ebe a idebere ya kịta ebe a ọtọka m n'ọfụma. Anya mkpuche m na anya m na ihe niile gbadoro anya n'ihe a ekwu maka ụlọ akwụkwọ anyị chọrọ ịrụ. Kọwakanela anyị maka ya, kedu steji a nọ na ya, ọ ihe ga-eme kịta uche m ọ dị m mkpa. Ọ bụ na Chineke nye aka, ọ bụ na contractors anyị efere anyị by God's grace anyị make ibido next year. Wonderful. 2021-2022 session, yes. Kedu ebe ọ dị? Because ọ dị na Nsụka. Good. Ọ dị na Nsụka, ọ dị na Ekwegbe, between Enugu and Nsụka town, halfway. Good. Biko n'ụlọ akwụkwọ a amara m ihe kwesịrị inye gị bụ prọfesọ. Akwefu ihe a kama ịma na onwe otu obodo anyị dị. Obodo anyị amahọ ndị ọhịa na-ewute m. Ọ bụghịkwanụ mgbe mmadụ je dee akwụkwọ bụrụ prọfesọ. Ọ bụrụ ndị anyị na ha na-eme ndị ọcha, anywhere fụrụ knowledge you extract it. Akwai mana ndị ọcha na-emecha SF were onye zuru oshi criminal kpọta ya si ya biko kụzigodoro anyị ka isi wee kpọghee ụzọ a, because the knowledge ka ha chọọ. Somebody like you now nwee this knowledge about economics, na-achọ ịma ọ dịkwa na plan na a ga-enwe ike were ihe anyị dịka ihe anyị kwu, because ihe anyị mee just penye anyị azụ ụmụ ihe anyị kwu onwe ka a ga-esi pakeji ya ọ bụrụ kọọsụ a ga na-akụzi na university a. Na 1993 oge arapụ Kano ị na Nsụka eji agụ akwụkwọ eji ego nsevte echeme n'iru Chineke si ya biko maka ha last card ụjọ ji m all risk ka nteke nsi Chineke biko na igozi ego a na m ga-eji ego a wee fee gị were efe ndị gị. So all in 1993 and ụzọ nche m ga-esi wee efe Chineke ebe o goziziri ihe m na-eme dịka nsi ya bụ na m ga-eji ego ama na-asa abụ ya asa abụkwa ndị andọ ebe ihe nche m ga-emefe oge ga-aka bara ndị banye uru na bụ manpower development in terms of human capital development. And the reason bụ na enego m anya hụ na ime ọtụtụ ndị mmadụ kpagoro ego mana ego na ha akpa onye anwụrụ ana biznes echie nke a bụ eziokwu. Ụmụazị azọba ego
and ihe na-akpata ihe na bụ na ada azụ ụmụaka ọfụma ka ha nwee ike itake over business parents ha. Ị ga-ahụ somebody ọ na-azụ ahịa mmanụ, then ụmụ ya too, ọ chọọ ka akpa ya papa doctor, ọsọ ofu nwa ya ego medicine. Ọ chọọ ka akpa ya papa lawyer, ofu nwa ya ego law. Ọ chọọ ka akpa ya pa engineer, ofu nwa ya ego engineering. Ihe na ha na-agụ very anything to do with oil amawo, and ha natakwa holidays, ha dabịakwa ka ha mụta ya. Onye amezigwa nazi obodo ego chefue ihe na-eme. Nne m na nna kazie nka na ayọzi ndị ga-abịa run business ama ahụzi. Ụmụzi ndị na-edosi nso, and ụmụzi ndị na-agụ akwụkwọ ga-agụ ihe something that has to do with business and ndị ha na-eme. Bụ na mmadụ ga-ego economics, gụọ marketing, gụọ business course, gụọ agricultural engineering, onye mama ya na-azụ ahịa mmanụ. Ịpụta ị ga-eji imego knowledge ị ga-eji develop ihe amụọ. Ọ bụrụ iji eme engineering, eme medicine, good and fine, mana ịpụtazi guzie emezie MBA in business administration or entrepreneurship, nyere ya aka to sustain your family business. Maka ndị Igbo si na nke m jika, ana m agwa ụmụaka sị ya na ọ bụ na papa gị bụ kapịnta, ịpụta bụzi medical doctor. Ihe bụ medical doctor kapịnta, first of all bụ ị ga-abụ iburu kapịnta izi, maka ọ ego kapịnta ka eji ezogo. Ebe isi metri gam eji ezogo na school bụ nye ya number one profession. Ọnụ tomato ka mmadụ na-ere si ya nweta ego ezu agụ jee bụrụ nọọsụ. Ihe bụ tomato dealer nurse, because your first assignment bụ grow business ahụ esi na ya wee kwagote gị. You can grow it, develop it, sustain onye family business. Mana uche anya dịrị ya. And I had a prepare family anyị ọfụma maka anyị eme ezigbo succession planning. Ụmụaka m ike itota take over ebe parents ha kwụsị. Na ụmụaka tota ebido zobe ego because azụrụ ha in line continue. So a ga-eme family planning. Oge enyere anyị aka mee succession planning. Ụmụaka ma right ha, oge pa na ma aka dị ndụ. So ị ga-eme ka ha ọ bụ na idere wele ede, ịgwara ha wele oge ka dị ndụ. Ezigbo wele ọ bụ na ekwesịrị ịgụrụ ụmụaka before onye nwa. Ọ bụrụ nwa ndị mmadụ weta were gụbara ụmụ. No, gwa ya oge ha da kada life. Like will m ụmụ na ndị were. And ụmụ m niile ma na nwa ihe ọbụla mere m. Mmadụ ama weta naira na ihe m as a family until my last child is 50 years. So that at the age of 50, any of my child na-ewezi property mere na-eri eko wee nye aka support ihe na-eme and train my grandchildren. So ihe na-edosi abụrụ ụmụ m ka na-edosi, ihe na-edosi my grandchildren ka na-edosiri maka na ụmụ m azụgo m ha. M ga-azụ ha ọfụma by God's grace. You know, so onye ọbụla ma kịta m nọ ndụ ha mana ihe ego onye na-akpa bụ ego m na nwunye m for old age. Nwezi nke fọdụrụ anyị rapụrụ our grandchildren, mana ọ bụkwa maka ha ma otio finish. Ụgwọ nje gị itinye na the best school igo ezigbo akwụkwọ, kụziere gị ụzọ ịmara Chineke, mara ka esi akpata ego, mara ka esi edobe ego. Atara ego m nkụziere ụmụ m ka esi akpata ego, kụziere ha ka esi edosa ego, ha gụọ ezigbo akwụkwọ, ezigbo certificate, gụọ na good schools. Nkụziere ha maka Chineke. I have given them all the truths and all the secrets and to survive. Excess money na-emebi ụmụaka emebi, ode nyere ha ka enyere. Ọ dị ka kịta nna arụ university, na ajụ m si keke esi na arụ university ha bụrụ okwu ego, mụrụ ego dị ebe a nsị ha ego ana m arụ ya ka nwe kpata ego. Mkpata ego ka ndị ka onye ego nke akpatara agbata ka ihe ji ewe eme. Ihe ji ewe eme na-eme ga-enye m joy at old age. Ọrụcha ya na-akpọ n'ime ebe ahụ. Ọ bụ 70 years or 80 years ka ndị oge ahụ nọ n'ebe ahụ na-ene anya na ihe na-eme, ọ na-enye m joy. Ndị ga-erote onye bụ ndị ọzọ ndị nyere aka ihe mere n'ụwa ka a ga-eji rota gị. Ọ bụrụ ego na isi na bank. Eziokwu. Onye nwere abịa kwe na redio ego na ume na bank. Dị na-azọbazi ego dị na bank ụmụaka etisa. So dosiri ihe na-ama ntị ihe na-ejikọta ha ọnụ. Ụmụaka gụọ akwụkwọ ọfụma, kụziere ụmụaka ụzọ, gosi ihe na-eme. Ọ bụ na kapịta ke na-arụ, kụziere ha. Ọ bụ na ahịa ke na-azụ, kụziere ha. You know, so university anyị na-ekwu maka ya bụ university onye agụcha ome ike iji ihe ome bido. And ihe anyị bụ ihe ahụ ya parents na-eme ya number one ihe ime. Ihe ndị bụ na-eme ji na-ewe eji kwụọrọ gị ụgwọ kwa onye ka ị na-eme. So I don't believe na mmadụ tọsị ihe mere ọrụ. Ime ha ọrụ onye zụrụ gị ụmụ ihe ọ na-arụ. Ka ihe ọ na-arụ ebe ọ na-arụ ji bido ebe ahụ. Because ọ dị izi ya mmadụ itinye nwa ya n'ebe ọ nọ karịa itinye n'ebe ọzọ ebe ọ na-anọrọ. Ọ bụ na m bụ kapịnta, ma m gụcha university nata.
ọrụ izi dị easy for nye m ịbanye bụ ịbatago na capital workshop bịa nyere m aka wite knowledge ya ọgụta university anyị si from carpenter rụbazie furniture rụbazie ofe ose ọ bụrụ na tomato ka m na-ere ma m gụcha university pụta bịa nyere m aka na tomato anyị mebe tomato paste ọ bụrụ na azụ ka m na-akụ na-eghe azụ ma m pụta anyị mebe tin fish onwere iri ọbụla etu a na-eme transport ụmụ m pụta file na transport na mmadụ ekpetezi na na-eme road transport ha bịa jegode ship anyị banye maritime so ihe a ga-eme erika anyị ka na-ebido anyị bụ ndị Igbo anyị nwere opportunity dị na Naịjirịa ka nkụ mana pụta onye pụta ojewara asị na obodo Igbo kacha mma obodo Igbo dị mma mana Naịjirịa ka obodo Igbo mma Naịjirịa ka obodo Igbo mma ọ bụrụ na Naịjirịa kara obodo Igbo mma gwa m ihe kpatara na ndị Naịjirịa one na-eji eme foreign direct investment na America ma na Canada ma na UK ego ha na-edobe ebe ahụ ego zupụrụ ezupụ ọ bụrụ clean investment emere Afrịka mana ọ dị na Nigeria investment why because they make more profit to make it so ndị ọcha si be ha were ego ha na-abịa make business na be anyị to make more profit anyị were ego nke anyị ji na-eji edobe na be ndị ọcha na-ezupụ ego anyị ezupụ instead of iji develop ebe anyị make that profit itinye ego n'obodo Igbo enye gị 1% 2% interest mana ewe ha webeta ego ahụ inye ha na be ha at 1% 2% ha webeta ebe ahụ ewere emege 10% na be ha nye kwa 2% jide 8% margin. Sometimes onye na-enyezikwanụ gị more than 1%. Onye na-enyezikwanụ gị more than 1% nwanne. No, ije developing countries like maybe like India, China, some Eastern Europe, you make it up 2%, 3%. Man, over America and those was 1%, 0.8. Although depend on their ego needs. I'm Switzerland, they make it minus. If one want to hand the but they can create employment at home. Eziokwu onwe ihe nchọ ịjụ chief ihe anyị kwụ bụ eziokwu ma ebe anyị na otu o si adị chief inwe ihe nchọ ịjụ gị ịpụta kịta achọghị m ọ na-adịzi m amaghịzi m nke m ga-ewere ọ na-akọta dịkwa m na ọkwụdịrị mmadụ gị kwesịrị ịdị na-achị obodo anyị mana nne anyị ọ dịkwazị m ka ahapụ gị chịba nke ọ maka ọchịchị obodo anyị siri ike ịgbara abịa mbịa zọ gọvanọ n'Enugu steeti and asị m kwuwe ọdụrụ mmadụ gị ka anyị nidiri ịbụ gọvanọ Enugu steeti onweghị ịkwụghọ m ego m wee kwuo ụdịrị ha anọnwe ihe nchọ ka ndị mmadụ ghọta onweghị mgbe iji si m mee program a Peace Mass Transit akwụghọ m ụgwọ ihe abụghị advertisement ka anyị na-eme ebe m gbadoro anya bụ gịnwa ka m ji wee na-eme program a so onye ọbụla nọ ebe ahụ na-eche na ihe a bụ ihe mụ na Peace Mass Transit mere organize maka politics ma ọ bụ business ị na-agafe ụzọ na-achịta azụ biko ịma dịka otu anyị si na-eme business transport ifugo otu ụzọ anyị dị ifugo ama m na nke a doro gị anya maka na ihe ebe business gị ofu business ị na-eme maka anyị aghọtago kịta na nwere otu business ị na-eme mana business nke anyị ji wee mara gị ihe na-agba n'okporo ụzọ oge ọbụla kedu ihe ị nwere ike ikwu maka ọchịchị enwere ka anyị hapụgodo Naịjirịa ọchịchị enwere na ana Igbo n'otu ana Igbo dị maka anyị tachakwa ndị isi obodo ndị nọ n'isi obodo na-achị anyị abịakwa n'ime onwe anyị gwa onwe anyị eziokwu ọ dịghị ka ndị na-achị anyị achị na ana Igbo ka ha na-emebe ọfụma based on ihe anyị na-afụ bidogodo n'ebe okporo ụzọ dị ewebanyechakwa na ihe ọtụtụ ihe ndị ọzọ ekwesịrị ịdị na-eme ịma oge isi achọtaghị ka ihe ịchọ ka m kwuo maka ya nke isi na ịchọ ka mmiri interview amara m onye mụ na ya ahụ nụrụ onye egwu akwụ na Nsụka ndị egwu akwụ na Nsụka pasị tụrụ m ha ebuka and isuru Igbo wee kwe ị na-epromote gbasara ndị Igbo na Canada ọnya m njipụta
mana ọ bụ na ịgwa m sị m na ị ga-ajụ m ihe gbasara politiks maka mma access ndị na-achị akarọ m ikweta m interview maka na achọrọ m ka m were ọchịchị sọrọ ndị na-achị maka na ihe etu si achị anyị etu ndị be anyị si echọ ka na-achị ha si etoghachịba ha ka mmewe nke mmara anya kwuwe nke mmara anya maka na ndị be anyị ọ ka nsị na-adachite ọfụma mana ndị a na-achị na-akụ aka ndị a na-achị na-akụrụ na-achị aka mana agụụ na-egbu ha emerụ sekuriti anyị na-akụrụ ndị na-achị aka a na-egbu ndị mmadụ ebe ọbụla Naịjirịa niile anyị na-akụrụ ndị na-achị aka agụụ na-agụ ndị mmadụ anyị na-akụrụ na-achị aka Naira see from 150 naira about 10 years ago, just 10 years ago, from 150 naira back to 470. Devaluation 2008, 2009, 2016, 2020. 3 major devaluations within 10 years. And see from 150 naira lose it to 450. And na-akụ aka agụ na-agụ ndị mmadụ oke naira lose from 150 to 470. Inflation nọ na 12.8% kịta na Nigeria. Mana salary ndị mmadụ ka ekwu nwere maka ndị na-akwụ salary apụgoro nke business ada ekwuzi okwu business. Ndị na-akwụ ụgwọ ọnwa how many percent ka salary ha may increase? Emere increase salary ha. Ị na-ajụ m maka transport. Ebe ka m ga-ebido ekwube. 10 years ago, tire anyị ji azụ moto bụ 13,000 naira. That same tires are today with 39,000. 39,000. One. Moto anyị na-anya that time nọ n'ego one. Ụgama moto nọ the less than 4.5 million naira. Mana kita the same motor na 26 million. 26 million from 5 million, 5.2 million to 26 million naira. Ego ne ka tinye n'ego moto. Agiji na manage. Wana eme. Ihe na double taxation. Bad road. Ya ka na ya insecurity. Ndị mmadụ banye moto apụta kwụsị ha n'ụzọ. Achụtụ enu na moto na-akọsa na mmadụ ego ugwu ụfọdụ erepụ ụmụ nwaanyị anaghị kidnapping anaghị armed robbery the rules are not safe obodo okwu badoro ga na-ekwu na ihe ebe badoro kacha mkpa na ndị ori abịa na ha badoro ha kwụrụ ebe ahụ moto gbanata breki si n'ime ọhịa pụta ugwu ụfọdụ akụpe egbe gbaba moto na moto ndị pasịa na-enwe moto innocent people na-eme ya ama akụpe egbe gbaba ha. So ebe ka m ga-ebido ka nke ngekwu maka ya. So serapụ m anyị ọbụla na business onye chukwu si n'oge asọ ya mma survive na ịgwa gị eziokwu ya onye kwa nsogbu adị m ekwuzi okwu ndị na-eme transport onye ọbụla si na-eme transport na Nigeria ihe onye asị ya ndo onye ọbụla na-eme road transport na Nigeria ihe ya sị ya ndo maka ihe niile anyị ji anya moto ihe na anyị ji arụ moto more than 95% bụ imported. Sọsọ ihe eji eme dị na transport na-adịrị imported bụ water mmiri na-agbanye na radiator and ikuku a na-pọmpụ na tire. Everything be imported except driver, water and air na pọmpụ na tire. Ihe tire ihe na-abụrụ imported. Everything on a motor bụ imported. Battery, tire, motor itself, everything be imported. So you make money. Ịkpata ego na this level of inflation. Ịkpata ego under this level of devaluation. You convert it to dollar. We just start here at how much? All inputs is imported, except water for radiator, A for tire, and driver. You have had them imported.
ihe taa. So tell me how you can survive in this kind of environment. Na-ekwu okwu ụzọ. Eko ihe ka ụzọ nke ka njọ ka erika. So asị m kwuo maka gọọmenti ka ebe m ga-ebido kwuo maka gọọmenti. Ebe m ga-ebido bụ na anyị nwa bụ ndị na-achị achị. Ihe gọọmenti na-emebe anyị nwa dunyere ha mebe. Because onye bata kịta na ya chọrọ eze election. Ndị mara sị anya weta ego. Ọ bụ na iweta ego amantụrụ gị vote. Ọ bụ na iji ego ị na-ekwu na iche eze election asị na ịdịrọ serious. Ịnụ na onye na-aza election adịrọ serious because bụ na ọ dị eke ego. Exactly. Ịnụ na mmadụ pụta election asị gị na onye adịrọ serious dịkwa serious. Na ịdịrọ serious bụ na abụ ịbịa igwe ha n'ịchọ election ịchọ ka enyere gị aka iburu mmanya ọ na ibu only one carton instead of ibu truck bute mmanya. Oru mbosi election si na bibie na-eke 5,000 ihe na-eke 500 na asịgara pa onye a ndị aka iso ndị iso achịtara ọkụ. So onye ama from that day a na-enye gị ego ama ịmago na a na-azụ gị azụ. So onye ahụ winizi ojiri gị ụgwọ. So ndị ama na-achị ejiri anyị ụgwọ maka ha akwụghị anyị ụgwọ ya anarago ha ego wee tinye ha ebe ahụ. We sold our rights. We sold our right to complain. Anyị nwere moral justification to talk about ndị na-achị achị. The day we stop collecting money from them, we are qualified to ask questions. Is the day we are qualified to complain. The day we begin to support people on ihe ha mego, ihe ha menugo, on ihe ha ga-emenwu. Onye a control nuru 1 million naira. Eburi eti na government. Ka bụ n'eziokwu. Public nation. Ka bụ eziokwu. No experience. N'obodo ibe ebe anyị nọ kịta bụ ndị kwesịrị na bụ ama n'obi ọchịchị abụ ndị bụchago director na ministry permanent secretary ha emego experience ha ahụgo ụzọ anọbụ ụzọ ego ka ha rụọ nọ ka ha na-achọ. Ụfọdụ asụsụ ụmụ ha na skuul ha eweta experience ha wee bịa rụrụ obodo ọrụ mana ihu sa obere ụlọ ọnụbere nwaanyị wee etinye ihe izo na-echekwesị gbaa na n'Enugu wee rụọ ụlọ gbaa na Ojiriba rụọ ụlọ n'Oji ọbụna onye Oji ihe ọzọ echekwesị nwaanyị somebody bata na gọọmenti. Ndị be anyị. Hello. Yes. Somebody bata na gọọmenti like ndị council ka m bido ebe ahụ. Arab mo. Chere ịmana onye ahụ mee ihe mme na m ada akọwara mmadụ ihe niile maka program a kwesịrị ịbụ real. So onye mana m agwa gị mana ịfụ na ụdịrị mmadụ ịbụ o nwere ihe ikwu si na one life ka ị na-ebi. That is just that simple life. So otu anyị si ekwu ya bụ otu ọ dị. And akpa mmadụ aka, you have to be ready in season and out of season. So otu anyị si ekwu ya bụ otu ọ dị. Na iwe na gị na m agwa gị na m ga-ajụ gị ụdịrị ha. Mana ịfọ na ihe anyị na-ekwu make sense. Somebody bata na government. The first under 6 months, ejeri marriage ceremony. Under 1 month, ejeri wedding. Under 6 months, ejeri naming ceremony. Under 6 months, ejeri no mepe uno. 6 months nke no kwa 2 years. 2 years as agwokwe. After position oga no for 2 years. So ke ihe onye ha me, ihe a bụ settlement ka eji wee mee onye ahụ. Ọ bụrụ akpọtara kọrọ obodo ọrụ. Akpọtara kọrọ obodo ọrụ. Maka ka ihe ọ na-arụ. Onye na-achị nuru mmadụ 5, mmadụ 10, apụta eme local government chairman. Ọ na-akpọzi meeting ndị igwe. Ọnọzere dị a azọnye na supervise, azọnye na ndị igwe nọzi ya n'okpuru. Ndị igwe nọzi ya n'okpuru. Igwe ọbụcha former permanent secretary.
ọ na-achị ndị Igbo onye achịnụrụ mmadụ 5 anywhere in the world. Ọchịbazie ndị igwe overnight. Gwazie ụdị nkata ọ ga na-akpa. Kedu ụdị advice ọ ga na-eweta? Biko kwenu, nụ hafụkwa m biko. Kedu ụdị obodo anyị nọ n'ihe nka? A na-atinye mmadụ n'ọkwa, ekwesị iche kedu ụdị ọrụ onye na ga-arụ n'ebe ọkwa a na-atinye, kedu ndị a ga na-abịakwute, kedu ihe ọ ga na-agwa ha. The moment anyị bidoro rụba ọrụ, new appointment on merit, the better for this country. Anything outside that, ihe anyị ga na-eme bụ rat race from pillar to post, from pillar to post. Every year we keep beginning. Obi nke anyị ọ ga-abụzikwa a man. Every year Obi is a boy. Every year Obi is a boy. I got boy. So in terms, ịbịa ihe gbasara politics, oge nchọ ime politics nke agago, Chineke na nyere aka nye m ụzọ ebe m ga-esi, ebe ụzọ nsi kịta akara m mma. Maka ihe m na-eme kịta, ọ bụrụ na m jiche politics oge nchọ ije politics wepụta mebi ya, ndị mmadụ aka eji na mbụrụ ego gọọmenti. Ọnya ka nji wee na-asị na maazị nke ka mkpa. Ọnya ka nji sị na ọ dị ka nke ahụ na-eme kịta aka m mma. Chineke na-ewere gị aka ya mere onwe ya aha. Ịma ọnya ma ihe ọbụla na-eme asị Chukwu may ya will be done in my life. Ọ bụrụ na m bara politics oge nchọrọ ịba politics, gwa m ihe m aka na-akọ kịta. Ihe mụ na mmadụ aka na-eje kịta. Ọ ka ụmụ ihe a na-eme kịta na-eme ya, ndị mana sị na ọkwa ọ ga-abụgo ego butere ogo bụ chairman, ọ ga-abụgo ego butere ogo bụ senate, ọ ga-abụgo ego butere ogo bụ gọvanọ. Na onwere onye ga-ekwute n'ụwa na m ga-emelie. Mana ha nọkwa na-ahụ na m na-eme business for over something years o. Mana ha ga na-eche na something years a na-ego ha na-ahụ ihe na-eme. Mana anyị mụgo doubt the human being. Maka a na-eme azụ na onye ọbụla aba n'ọchịchị bụ oriko ji ezu. Onye ọbụla aba n'ọchịchị bụ oriko ji ezu. Mana ọ bụrụ eziokwu. Eme ndị ọchịchị na-achịta ọfụma. Ndị ọchịchị ọfụma ekwe na onye na-achịta ọfụma. Enyere ya na-ekpere onye ekpere. Ị na-ekpere ya ekpere ka Chineke nyere ya aka. Eme ndị na-achịta ọfụma, eme ndị na-eme ọfụma. Na ndị adịghị eme ọfụma ka n'ọnụọgụ. Onye omezi ọdịsị ka na nwụrụ ndị na-eme ọfụma, eme ndị na-eme ọfụma. Eziokwu nna anyị ukwu ịma na ọnọdụ anyị ebe a na ọ na-atọgbu m atọgbu, ọtụtụ ndị na-enekwa n'ihe anyị na-eme ọ na-atọgbu ha atọgbu. Anyị ga-agwatụ ndị na-asụ oyibo okwu, mana anyị ga-emechi nke anụ anyị na-eme kịta zụtụ ike ihe dịka 5 minutes wee na-achịtezi azụ wee gwatụ na anyị ama nnọta aka na nke ahụ ka anyị kọwatụrụ ndị na-asụ oyibo ihe niile anyị kwu. Biko ekene gị na n'otu isi wee nwee ike ịkọwara anyị ihe bụ ihe na-eme anyị nwa bụ ndị Igbo. Ọnọdụ ihe anyị nyere anyị bụ lecture, and ị ga-enebanye anya n'okwu ahụ ngwa gị. Ị ga-ekpokọta ihe niile a etinye ọ bụrụ kọs. Adịkwa m serious o, ịchọ emecha ya akpa ya a ga-eme ọ bụrụ kọs. University anyị na-arụ bụ an entrepreneurship university. Yes. Our target bụ na ihe ọbụla ị gụrụ na university anyị, ịgụcha ya pụta ị ga-aba na entrepreneur. Yes. Maka nke ahụ nke m adịmeji ayọta mmadụ ayọta ọ bịa gwa m nke ga-esi mee nke ahụ. Onye ịpụta gụọ medicine na school anyị pụta ị ga-abụ an entrepreneur. Convert course ga to wealth creation. Exactly. Gụọ mass communication pụta ị ga-abụ an entrepreneur. Gụọ economics ị ga-abụ entrepreneur. Gụọ physics, gụọ chemistry ị ga-abụ an entrepreneur. Chief, mgbe ọbụla university onwere course mmadụ gụrụ na university ị na-ama njem ego. Nwere course ị gụrụ na university ịma na njem ego. Maka ịkpata ego dị iche, ọ bụrụ ihe ego na university ka eji akpata ego. It can help you. Mgbe ọbụla university a bido, ọ ga-amasị m bịa tinye aka n'ụzọ ọbụla m nwere ike kụzie ka m gwa gị ihe m bubu n'uche. Ya mere nji dị interested na university anyị na-ekwu. Agụchara m architecture n'Enugu campus. Ihe niile anyị nọ na architecture, ihe nyere m aka bụ na Nnada eje na-arụ ọrụ na site na-aghọta ihe a na-ekwu. Mana ndị niile mụ na ha gụchara na university after 6 years to do masters, ịpụta na site ịrụ ọrụ, nwatakịrị na-emix concrete
na-serve medicine sigo oga kedu mixture a ga-use inewe ya n'anya after master's degree pụta na site ịmahụ how many bag of cement na because ihe gụrụ na university bụ liters, how many liters, area, kilogram mana ịpụtazi ebe a na-arụ dị ụlọ ịma na anyị nọ na-use a na-egosi anyị block asị anyị 225 block by 150 block ya ka anyị gụgide wee gụchaa 6 years ịpụtazi na site ịrụ ọrụ ihe ị ga-ahụ bụ ọ ga na-use 9 inches ka na-use 6 inches 6 inches na 9 inches so na achọ m nke ọ ga-abụ from year 1 onye na-agụ architecture anyị vute blọk shia dị anyị nekwe ihe eji arụ ụlọ na Nigeria ihe bụ blọk nke a bụ 6 inches nke a bụ 9 inches 225 a na-agwa gị hominin bụ 9 inches nekwe a na-asị gị mix 2 liter of water na 3 hapụkwa nke ahụ ịgụcha ya nekwe ihe a na-eme na site ihe a na-eme na site bụ 1 bucket to 1 bag of cement na 3 shovel of sand onye ahụ mụọ ya otu ahụ by the time onye ahụ ga-apụta na university ọ mara nke a na-akọ mmadụ ga-agụcha injinia ịpụta mechanical engineer mechanic na ibi furu moto gị nwa bụ mechanical engineer master's degree na mechanical engineer moto gị kwụsị ịkpọ mechanic ọ bịa start arụghị moto that's a useless education now. Ihe menụ bụ na theory dị iche na practical ọ bụ na amachia theory na practical ga-enyere anyị aka so ebe education na-aga kịta ebe education n'ụwa niile na-aga kịta bụ na practical experience so that 1 year internship a na-ejebe ma ndị nọ na health science o ma ndị nọ na engineering o ma ndị nọ na course ọzọ dị iche iche everybody need it ma ndị nọ na art ma ndị nọ na social hancha need it because you have to go and have world view eji eme practical experience of ihe na-eme n'ụwa ọnya mere n'obodo oyibo egocha akwụkwọ before enye gị admission ka ije eme MBA ha chọrọ ka ije rụgodo ọrụ na ịbatazịa ime MBA ka o nwee a problem ibu n'uche ị na-asị ka ya bịa ka ya solve ka ya mata ka ya solve problem a based on experience inweta because ije go na field mana ndị be anyị chọrọ onye mechara first degree je eme masters je eme PhD ọ pụtazịa ọ bụziara a bucket of theory a bucket of theory, no practice. Ka kwụsị nke ka nwee ike ịsụ oyibo a na ndị na-asụ oyibo biko ndị be anyị na-ekene unu anyị na-ekene unu otu si wee nwee ike ịnọnyere anyị na ngalaba nke anụ anyị mee anyị na-ekene Chief Dr. Maduka Onyeisi otu o si wee bịa kụziere anyị oke ihe mmụta ọ kụziere anyị ọ bụghị obere ihe ọ bụghị otu aka nche na ihe akara ịga ma ana m ekene Chineke na ọ gara otu ahụ ebe a ka anyị ga-abịa na njedebe na nkata anyị na Chief Maduka Onyeisi kpa Chief aga m ekene gị otu anyị si ekenekwa mmadụ na ịma na m ekenere gị oge anyị bidoro ihe a mụwa bụ nna bụ enyi ka a na-akpọ m ị ga-analụ m ịtọ ọnwa Nsụka ọnwa Nsụka ọnwa Nsụka ala Dejeleke ngwa ka ọ dị apụkwana aga m anachite azụ 5 minutes aga m anachite azụ ndị be anyị na-afụgo n'otu o si wee gaa na nkata mụ na Chief Dr. Maduka Onyeisi gbara ebe ọ na ịmara ihe emechaa ị ga-aga ga-akpọghachikwa ihe onyonyo anụnwa ihe mmụta anyị akarịrị akarị ụmụ arụrụ ụmụ ihe ụfọdụ okwu bụ ihe mmiri emi nwa ga-anaghachi je kpọghachi ya azụ ma emechagodo ihe a ka nwee mụtakwuo ngwanụ ka ọ dị nọwanụ mma anyị ga-eje na asụsụ nke bekee na ngalaba nke bekee ka anyị wee nwee ike ịgbasara ndị ụwa niile maka ọ bụ sọsọ ndị Igbo kwesịrị ịnụ ihe a na-ekwu anyị ga-ejebe ahụ ka anyị je gbasara ndị mba ụwa niile ozi a ka ha wee ghọta na anyị nwere mmadụ dịka onye a n'obodo anyị ka emesịanụ